What is it? Many maggots. Eh? You can I know also. Then I am a poor man or man. Let's check. Yeah, and I'm Che come Cici? Che buono? Andaci, non è simile. Ndewo maazị. Ọ dị mma. Ọgọ onye a bụ Adaora, enyi m nwaanyị. Adaora. Nyewa bụ di nwanne m nwaanyị ka nwụrụ oge n'Igbo. Nna anyị daalụ. Ha dịcha mma. Ọgọ, o nwere ebe mụ na Adaora chọrọ. Anyị na-abịa. Nsogbu adịrọ cha. Ndikwala m ya anya ọkpọsọ. Hapụ dị nwanne m. Oyibo nwaanyị ọcha nke na-agba ụtọ. Porque não, quem se nem golpeando no Buda. Não quando isso nem golpeando no Buda. Ọ bụ sọsọ mmanụ kwa na-eme ebe a na-atọ ụtọ. Ọ bụ na ọ bụ mmanụ kwa ma gwa m ka anyị ga-esi nọ n'obodo a. Iji kwubezo maka asụkwa m bugo si dị n'ebe a na-atọ atọ ego. Maka mmanụ butokwa dị ya na-ebe sokwa na-ebe ya na-enwe ka Banya abụgo na anyị ga-ebido akwụkwọ n'obodo a na-enwegasị mmarịcha ụlọ akwụkwọ juru n'obodo a na-ayọ tupu ọtụtụ ndị mba anyị ego eji maka na Ị na-eche ịmụ nwaanyị ọzọ ka a na-afụ nite ya anya nye nnukwu ụmụ ya n'ụzọ enwekwela ike mmadụ na nwa nwoke ga-aza n'aka gị na ọ bụ na-achọ ya asị ọ na-abụ na-afụ ya na ọdịla ọ naghị adịgide gwe ma
Ya, we need to pass. Obinna. Obinna. Papa. Yeah. Ọ bụrụ na inyecha anya ọ dịghị mma ọ bụrụ na ọ dịghị mma ịga mmadụ ọ bụ eji aka kwuru okwu akọtara akụ nwaanyị edozi iru ka nwaanyị anụtara ọkụ ọ dị mma ngwa enu ekele nne na nna gị nsogbu adịra kama nọ na o nwere ezigbote ife nchọ ka imere ịma na ịbụ ezigbote ọyị achọmụchara ogogo ịnụ di nwanne m nwaanyị Chichi ikere onwe gị ntị ka mme gịnị Chichi, que concordo com ela, né? A você não deu para mira. E mano, o word que me nem tem qual cá. E uma coisa mana dica na pode ele não. Que não de para bem ali tudo. Achou com a minha? Adora. Me gudu não foi seguindo no na puta. De dos que gudu se que fingi seguindo no na puta. E seguindo. E que chale não. Ona dica na bado no. Ada gee ntị ka m gwa gị o nwere onye ọbụla nọ n'obodo a amara na dike akwadebe o ji ego ji anụ nwaanyị a na-ekwu ị na-ekwukwa o ji ego ji anụ nwaanyị sọsọ ifechi dike chọrọ na arụ gị a m fụrụ bụ ife a ọ chọrọ ọgwụ onwe ife ọzọ chọrọ dịka chacha ọtọgbọrọ osisi a na-ekwu ị na-ekwu okwu ndị nụ na o ji ego eji eme ego nwaanyị ifugo ni enu ifugo ye ekumie ngwa ole odi si ma na ti nwanne gị nwaanyị na ụmụ ya chọọ ịlụ yee hapụrụ m ife a ọmụnwa ga-eme ya maazị ife mụnwa nwere ike ime sọsọ ife nchọrọ nnọọ ka imere m weta na ị ga-anwụ ya ọgwụ mma echebali ya echiche nchesia oke nsogbu adịrọ nsogbu adịrọ ada nwanne o nwere ike bụrụ ezigbo mmadụ ebe ị nọ mana ebe m nọ ọ bụrụkwa ahụ mana ahụrụ m ya n'anya Isho fiananya. Isho afunyananya. Bosala. Otumuwa nepa. La gogo jigi. Na afunyananya. Gini? Afunyananya kara fumu pozo nanya. Ukumi la masim. Ifunanya. Ifunanya. Gini me? Afunyananya. Anu ma afunyananya. Oh mako. Obi foda adora. Ifu so fiananya ti pom. Nke mo kei fo me. Kei fo me ji sini fu Ngano bia dokporo m. Dokporo m ka afia n'anya. Bia nu dokporo m so kwa ndokwa gi. Oya, bia me ya ka mfu. Itosu ifuru mmadụ isi ifuru anala. Kei fo me gi. Afro me n'anya, na afro me n'anya. Na iya agbọkọ ka ifia n'anya. Ọ bụ ana m echekwa na ọ ya dị mma ọ bụ na ịlụ nwaanyị ọzọ maka na ịlụ nwaanyị ọzọ iwu onye ga na-esiri gị nri na-azachasịrị gị ụlọ na-asụrụ gị akwa ụmụ ejima ọ na-enedofe anya
Kiki si wait for no one. Oh, you know got one. Got in the chairman. You know Jim Chacha. If you didn't Jim, well, looking this way, if you know Marka, how's the most of us like Balmolo. Oh, it's your Bob. If you could wait, you come on, eh? You want to say now, only total one is beefy. I won't even one also. Oh, yeah, but get to go to woman. She and I, but what about getting me? Must be good. Get up the business with you. Get it? Oh, yeah. Every year, see you looking at this. Rebecca, woman, I'm here. Many regatta. I so late. If you joke, you come on, just within no man, within near no man also. Oh, we think you're I don't know. Adora. Ibu apa? Selefa na aso apa? Akan dulu pak. Ewo, kan makali ka kwa. Nem. Una aso apa? Ada dal sonwa. Dal. Asin na nko ye nwan. Sika mo lo foko zo bata bia fofa. Mo le bata so ko de ki no ele fara aso lo ta. Ka saka kwa mo dal nwan. Dal chukudozie. Kebe pakuno ni. Okay, Jolubu. I'm going to make Gloria. So, why do I say, can you just child no belly and match yours? I'm going to mom, if I don't want to film. But some not what I be young and you grab. You go back patata. Oh, I'm never oh, down on that is an ambia. Nambia dress. Mama can I had her. Down one. Did the package? Oh, see, come down a band. Oh, I'm making a fan of Rosie Namuanova. Well, I tell you, Mama, can I? Well, can't you? Now we're coming. Aku capek ya nanya Isso não. Panna. Hey, Adola. Panna. Idia mankai.
Ị na-asụgburu m akwa. Na-asụ akwa. Ebe gwa nke ọ sụrụ asụta. Social mawa. So bad. Ima na chichi kwa chani kini na basagi na mimi. Wesi kambia mwebe mbisina kamuna. Hai peme mchi kamuna mweka sasara kwa. Kalo sini mwai. Chuwa zelo mwio. Amen. Biko acho mwai makari ofuma. Kamu tanage madamba namba nwaya madamba nige basagi ofuma. Abụ m onye obodo a dịka ịma amụ m n'obodo a zụọ m n'obodo a anyị ga-atọ na be anyị ofu nwoke ụmụ nwaanyị abụọ eziokwu egwu eziokwu na-asọ n'ọfụ ana m agbara asị ọsọ ya bụ onye tọnụ m asị obi anọrọ adị ana m egwukwa egwu mgbe m chọrọ igwu Ibia dupu bumane ifo kisi bia so chasialo makwa onwa ni na amasi moto ai bigoro mbogi ori agatia ile gba o kwa ebu nja kele o ko ebu lebu kam mo bisa ni ebu yo ma ga na Adora. Awụrụ m ya n'anya. Ọ dị ka onwe ife ọ na-achọ n'aka kampanya. Hey, ife ọma. Gịnị ọ dị ka kịta chọrọ n'aka kampanya? Amarụ m. Mana ifekwu sụwa wee n'aka kampanya. Sụọ ife niile. Hey! Obi gị adịkwa omimi o. Taa ka ịma. Ọ bụkwa nnukwu ife. Onye ọ nwere ike ịsụ akwa onye ọbụla mgbe ọbụla. Bịa ka njọ gị. Ka ife gbasalụ gị, nwere ife gbasalụ gị na ọ bụrụ na onwe ife jikọ ya na mmadụ. Nya bụkwa na ife m na-eche o. Dịka ị na-eche. Nya bụkwa na ife m na-eche o. Ife ọta aga n'ebe ị nọ. Nya gana. Biko ngwa ka anyị pụọ na ama m na nnukwu mmadụ ga na-eche anyị. Nya chebe anyị. Ife ọkọsụ wee na-asụ akwa papa anyị. Isi m. Ife ọ nwere ife. Ọ rapị ya asụ. Ọ nwere ife ọ na-achọ. Ka anyị pụọ. Ora com abuso. Mama mara na ibe ezigbo mmadụ etu a.
Amadu niwe ki no tamu na ga no na-egwu egwu. Eziokwu ma chichi gwakwa mo. Telife gbasalo gị. Mana ekwetere mana ugbu a ekwetere. Ekele dere gị maka nchọpụta gị. Wa. Kedu ife iji kpọọ m? Ezigbo ajụjụ. Kemgbe nwunye m jiwere ana m anọ nsọ o nwere obi a na-adịzi m mma o nwere ife m chọrọ ihe oge adọrọ biko ka m lọba gị ikwesị ike ife na-ekwu ife m na-agwa gị eji m n'aka jisi ya nye ka ikuku ofụma ekwetego m aga m adụ gị ọ dịla mma a ga-aga aga na ahụ nchọbara m na ka anyị n'okwu ebe ha lekwa anya n'elu mmiri na-akwadogbo ime ahụ ịchọka mmiri mma Ano n'ebe mmanụ kwa anyị na mpa anyị nọ na-akarị na-akpa nkata mpa anyị ọzọ na mpa anyị ọ chọrọ ịnụ nwaanyị ọzọ ịnụ nwaanyị ọ chọrọ Chineke ewo Dadora isi gịnị? Dadora Ifeọma omeme n'ụna Ifeọma asị m na omeme n'ụna Ifeọma agakwa agara ebe ị nọ ọ ga-agakwa ịma na agara aga ọ ga-aga Kezi fọpụsara gị ke nọ ihe bụ nsogbu gị n'ịnụ nwaanyị a ọ gị na-anụ nwaanyị ọ gị na-aya ebi sọsọ ife onye metụrụ ejikwa na onye asa nkwa nwunye nna ọgwụ ị na-efe isi ka akwara ka nwa gị sọkwa n'ihe a na-eme o Ifeọma eso m mana ifo Dadora ọma aga-aga Ifeọma bịakwa ka m gwa gị bịa ka m gwa gị ifo Dadora ọma abata n'ụna ọma abata n'ụna ife atọ ọ batasigo tinye jara ịma ife ka ngwazi gị ife na-eme mma nnukwu ekwetego mụ na gị na ha akpa nkata na mpa anyị na-aga be maazị ijidegwu akanya na ya hazie ọnọdụ hazie mbasa anyị ejide mezie agbamụkwụ na ịnọta nwaanyị ịnọrọ ebe a ịnọkwa n'azụ ọ kakwa mma na ịkwụnyere kịta soro ụgbọala na-aga aga ụgbọ nchawa ụgbọala agaghị aga ụnyaahụ bụ ụbọchị maka nchara nke mbụ ụdịrị agbamnkwọ ahụtụbeghị mbụ ịma nke n'ime ọnụ bụ na ndị mmadụ bịa likọta nri ọzọ ọkwa likọta ahụ ma mmanya nna anyị ziri ka eme ekele niile bụ mụnwadụ ekele adịlị ịgbanịkakwa ọgọ m ada m nnọọ nri nne
mana akwụkwọ nsọ gwara anyị na nwoke chọta wife chọta ezigbo ife ndụmọdụ na-enye unu wee bụrụ unu biri n'udo unu ekwekwa ka onye nke ịtọ bata na ndị na nwunye ka ngoro otu o si wee dị ma oge eji edozi ya bụ nwoke ibe m ma oge eji edozi ya bụ unu ekwela ka onye ịtọ bata na ndị na nwunye unu ekwela ka ndị agbata obi nwanne otu unu si ebi nwa kpọnyere ọkụ udo abụ m onye m mụrụ biko etikwana achọrọ m ka etinyere ya infọmeshọn ka unu na-ebi n'ụzọ m na-afụ unu otu a kịta ọ na-enye m obi aṅụrị na m enwe aṅụrị tupu bịawa afọ nwa ya kwesịrị m n'anya so nwere ka m esi were aka tibi ya n'arụ ntiwe obodo tụ ife aṅụgo m nke elu ọfọ nke amaka ma ntụntụ oge fụ anụkwa m nke Amobi, baru mau tahu itu. Biko kamu ya Cina nama. Ada apa itu? So when they see near, where so crazy out, where seriously. Come and do another papa see in the scene, and you should know a bit. Where so they see near. If Mama, what's it really a 100 million back? Gini, Bobuna, ini jadi noy je waktu itu somma. Wenu kriso. Gini me, aku mau nak kemeju ya. Gini me, mau nak kemeju ya. Gini me, lagi kemeju ya. Oh, dah naik gak sama dia. Ini semua lu gak naik aku. Semua drop. Kita ni fat. Itu kan mana ngira ko mata kayak mereka. Dina mana indi me. Oh, ini maaf nak kita kayak mak. Aku cari film itu.
Ibata no kita. Ijo e femen. Ijo le mejo libia. Ipa no moge. O iho busi. Afugo no ifobo. Ibata ze nkusie obugi no moge. Ara ko no moge. Mana kan dia Maria? Oh ya Maria. Tapi tadi nak kau Maria. Kita apa yang apa? Aku ifugi ya. Wah, bes buta jomah. Aku buta jomah. Apa wah? Semua tu. Mau habis forma. Apa lagi je satu kali ni ya? Chelsea. Ifoma. Kwa ni Yesu. Yesu kwa ni Yesu. Cheta kwa na mwanya wakabu kwa yunye nanya. Cheta kwa. Obefro wa ya no na. Nga acha ya oku. Nga acha. Oga no pata no na. Oya mo bla kese wa po. Oku nga acha no na Nzabadro. Oja wa idi kia. Kwa ni fensusu. Cheta kwa no munye nani kwa. Cheta kuya ne chetia kwa munye nani kwa. Na wako. Munye nani wako. Mwakola sana petale. Wadani ya no. Oya vio melo. Musa gwa no. Keni kana ka na ri ni. Ona agon kata. Mekorita. Mweji mo ma musu. Muna ma ri ni mfute no no bia. Muna ma ri ni bi ro ifa ba ni forma. Sebanyak. Poni mana mana. Pon kita menula. Aku buat. Sudah aku proses.
Abatago. No. Hey, kene ka mo mo get tie ma ni ma afọ a. Ya ji mama ya ọkpọgbọ na ọgbere ya. Biko, ụkwara ife m dị n'ụlọ na ezigbo ahụ. Na m arụ ụlọ agụ ama m eji ya. Kapte ko kapte me do ụlọ arụ. I'm telling you. Oh, I'm not going
debo chudi ben ninge banya ni mu no kam da wote mmiri ngeji mun na ba ninde be de bro ose Chineke ose ko joni mun e karibu go nyon na awon kita ina ozbe kwa na mgbede ụbọchị ahụ ofu ụbọchị ahụ na mgbede ya nne sichara debere papa nna fa ibute nne agwa m na pe ejikọ were nnu uju n'ime nne nna fe detụrụ m nne anyị nwe ife ọ na-agbara m ụbọchị nke bụ na ọ sị m na m bụ onye ajọ ite maka ụmụazị ụmụ ekwesị akwa nsogbu adịrọ nakwa maka fa ama m ka m ga-esi wee mepe m ga-ejizi aka ụmụaka abụọ ka m maragodo ihe bụ nsogbu ka mụtake n'ebe ya bụ mmiri si wee ba n'upi eziokwu otu eme ọ kachasị nke ọzọ akpụrụ onwe n'ife atụ nke ahụ bụ ekwu nsu nwee mana ama m ka esi eso ọdụ mmadụ ama m ibe m ga-eme ya ọgwakwa na m ama ụmụaka mmadụ maazị papa maazị papa ọ bụghị maka ụmụaka Kerejeru na ọnwa Ifeatu! Ifeama! Sọ́kùnrin ọ̀dọ́ ọ̀nà ẹ̀bà. Ìwọ́n ní ìmẹ̀ náà ní ètí ìwé sí àwọn ọmọ náà sám. Atụ anya laki ọbụgo maka ụmụ aga m akụsị ụrụ taa ụzụ ụzọ atọ na amapụgo Baca, kalau kau nak makan siapa orang, aku mati bos. Kamu nom, ada tidak normal. Mau bikin normal, ada mau bikin normal, berapa kita? Kalau bersama. Kamu nom. Ya papa, papa izem nafu, izem fugo. Papa ini mana masih aku anu, aku insya aku anu, Tuhan dah film juga. Dede. Mba. Kalifa na fa budi mere mafia. Papa gị kan na fa gị. Papi afọta, lo bucha gono gono fe. So setal. Mba. Mekwa. O ko buza ni ngro mmadu. Mba. Ụmụasị na-agba afọ. Ga-abụ n'ugwu ihe nna ama nwanne m nwaanyị. Oh! Kama m mere jikwa nke a. Mba. Mme nwaazị a efe. Amụ bi ọ kakwa mmanụ ma ihe mere ihe ahụ. Ọ kakwa mmanụ ma ihe mere ya. Kedu nke bụ ụbọchị ọbụla ha yi ụmụ mba si na-agba nwanne m ebe ha ruru? Ọ bụkwa na onwe ihe mere n'ọmụda eziokwu amara m na enwụrọ nwoke nọ n'ezinụlọ ha. Kịta ga-esi na ọdịcha mmadụ na-esi mmụọ m. Ihe nke a ihe n'abalị anaghị ofu nne.
Afro na ife ahụ mgbe na ịkụwa ya kwasị ngwa ahụ anyị ga-eji nwayọ ka ncheta ife m mere okwu a m na-ekwu na-aga n'ebe ama obi maka oge papa ya nọ ndụ ọ na-abọchi igwe anyị ọrịgo n'elu nkwụ ọjị ite nkwụ ọ na-abala anyị mbọ na-eti mkpu ọ sị na ife o ji eme ya bụ ka ụmụaka na-enwere nne na nna na-alụghị ndụmọdụ ọ na-anwata na-eru nna ya nso ọ na-amụta ife m na-akọwa bụ na otu a ife a si ede ifuru ụmụ isisi ife a chicha na-aba nwere chicha na-aba mba emefe ife mana ka anyị wee nwe aka ncheta ife maka na mara ya nọ ma na-ada nwaanyị n'iyi anda mana isi nwaanyị edo abịa atọ na mba Papa, Makọrị, amụrụ, tabụ, biko obere. Ọkwa n'ụlọ a na-enweta mbeti n'ọgba ya. Kama ka ịkpakọ isi ọnụ maka etinye. Akụnnara ugbo. Akụnnara ugbo. Nke a gbasara kwado m. Ka mma mma m ga-achọrịrị ihe m ga-eme ụmụazị m ga-emefe ife. Gak mau masuk. Ah!
Jesus, your man, oh, Memma, oh, Barane Memma, oh, Barane Memma, oh, Jesus, your man, oh, Barane Memma. Oh, na Jesus. Amen. Oh, we care about Jesus. Amen. Onye nwa anyị Chineke anyị ọgbakọgo n'iru gị n'oge na-enye gị ekele na-enye gị otito na-eto gị maka ihe ọma i mere anyị esi na-eto dike na ka o mere ọmụmụ ọzọ nna anyị bụ ụmụ ihe gbakọrọ n'iru gị wee na-ebuli gị elu na-asị otito dịrị gị n'aha Jizọs. Amen. Odogwu Jizọs ọ ka o mere. Nwanne m nwoke bụ Chinedu oge m na-ekpe ekpere nwere ihe ndị mmụọ ozi na-ekpughere m ma na-eme ka m mara oge iji aka iwe butere onwe ya nsogbu ịnọ n'iru adị na ọ bụrụ na ikwupụtara njọ gị na ihe ga-adịrị gị etu a wee gaba. Pastọ, anatakwa m ife na-ekwu. Kedu ka m ga-ejizi aka m butekwara onwe m nsogbu? Pastọ, aghọtara m ife na-ekwu. Onye bụ Sera? Ana m anụ afọ ọfụma Sera. Sera, Jem, ọ nwata nwaanyị m kwesịrị ịnụ tupu nnụọ nwunye m abụ
Nneka nke nwụrụ anwụ. Gịnị wee mee? Qu'est-ce qu'on a dit toi, Radimé? Hein? Orangnya sama baik. Mama aku pakai. Assim bakar itu orang bimbe ko biar aku besim seperti mana marah. Mana ihe bụ isiokwu nkịta bụ achọghị m nwa ugbu a, achọbeghị m nwa. Aga m nwere ọtụtụ oge n'ụwa ibido ugbu a nwa. Ịkụzi anụ. Ọ bụ nke ihe ọzọ chọrọ. Nke ihe ọzọ chọrọ edo. Enwere ụlọ, enwere ego, ị na-arụ ọrụ, ka ihe ozi chọrọ, ihe ozi chọrọ. Ihe m chọrọ ịgwa gị na nwa anyị bụ n'afọ gị, ị ga-adị gị ewepụ ya ogologo ọnụ. Achọbeghị m nwa ọbụla na ndụ m ugbu a. Achọghị m nwa ọbụla na ndụ m. We have a problem together, but I try to oge m na ya na-aga mbọsị ife amịsị wee mee akwụkwọ wee bugharịa ebe m na-emefere ya gaba Lagos ebe m nọ wee fụzie nwunye m a bụ Nneka na anụ. Nwata nwaanyị afọ a na-ekwu jere kee ime dịka isi na-ekwu ya, and ka ọ na-ekenye bụ ime Blood of Jesus. Jesus. Oh, gịnị? adị kemgbe afọ mmụọ onye zubere ike mmụọ ya na-akagharị ịma na onye mere na nwunye gị olu ụbọchị ole ma ọ gara ya mekwu na-achụghị n'ọnụ mana ofufe m na-agwa ya bụ ma ọ bụ niile ji obi gị wee yọọ ya mgbaghara
ama na ọnya gwa oge mma fụkwana ya n'ọzọ mma fụkwana ya oge mma fịa ka m yọọ ya mfịa mma ya mgba ọ na mfịa mma ya ịma na akwụkwọ nsọ gwara anyị si na ọ bụ na mmehie adịrọ na mgbaghara anyị adịrọ ebe ọ bụ na Chineke nna anyị bi n'eluigwe na-agbaghara anyị njọ anyị kedu maka anyị nwa bụ mmadụ ama n'ime obi m na ihe onye mgbaghara ugbu a na ọ ga-agbaghara gị adị na ndụ gị ga-agbanwe sekpula na ihe onye mgbaghara Sarah, Sarah, biko eji m obi m niile ebe ma ebe ọbụla ị nọ na ama m na-enwe ị na-anụ ihe m na-ekwu ka enwere m ebe ịfụga ebe ị na-anụ ihe m na-ekwu biko ebe ebe ị nọ na biko gbaghara m maka nsogbu niile m butere n'isi etu ọbụla si n'oge biko gbaghara N'ime ala n'obi ya ka o si gbara o sara ekele dịrị Jehova nwanne m nwoke ọ gbaghara ezinụlọ ya ọnọdụ ya agbanwe ọ gbaghara goro o nwere ofufe ọnụ bido tata akaba achọ nka gị na ezinụlọ ya chụrụ ezigbo ụka dị mma ụka na-ekwu okwu Chukwu ọ bụrụ ndị soro okwu ọnụ m esoro omume m ndị na-ekwu ihe dị n'akwụkwọ nsọ adịka ngwa ị na-ebido mebe nke a obere oge ya anachi ya azụ n'ebe ị na-alụ ọlụ anyị na onwere ọkwa dị egwu a na-akwadobere ị n'ebe onye bube Jesus, very very kind with Mama Ibela. Jesus, very very kind. Gini kamelo obiamu jiri burahamo Gini kamelo obenye jiri buru imo Gini kamelo isi kajibiri nubem Akwa lili aburu woni abanimo Oke chiche kamoji asazi aro Emerem gini nke mopuriche Apeko Apeko Dimpa nume ezuru mi feji nwoke eme njeba mgbambo nwere isi emere m gịnị nke ma ọ dịzi iche ya akwa na-ebele ego akwa ego aghalụ m Chukwu akwa na-ebele ego nwunye m anwụọ akwa ego emela m gịnị akwa na-ebele ego Chukwu bi n'igwe ezinụlọ m dị gị n'aka onye na-eme mma ụmụ mụrụ dị gị n'aka ịfụnanya lawo obi amụrị alawo emere m gịnị obi
Obiami mani joka ijoronja Emerem gini Ubenyi mani joka ijoronja Chukwu mere mebere Chukwu mere mebere Chukwu mere mebere Ifunanya lawo Biko mere mebere Obi amure lawo Biko mere mebere Gini kamelo Obiamu jiri pura hamo Gini kamelo Obenye jiri pura imo